nwa bụ Sofia Nwezigbo Nwokoli na-asị gị ife abụ ugwu mba mba anyị na ngwangwa aka ka nọ na-agbara ọsọ anọ n'onye gboo nọ n'ọkwa bụ mgba anya Igbo maka Igbo mbọ ma bụrụ eziokwu Igbo mụrụ nze na ọzọ Igbo be anyị na-asị na onye aka na-akpa abụbọ ma bụrụ eziokwu onye aka na ibe na-emezi nye ike Igbo onye aka nji wee tiwe okokokokokoko abịa na Naịjirịa nwa na-ekwu okwu Igbo kachacha mba maka na ife anyị ji kara mba karịa ọma bụrụ nnene Igbo ka mba niile n'eziokwu abịa n'ọnụ ọgụgụ si afọ na anọrọ agha Biafra Igbo akakarị ịbata na Lagos ịgụcha obodo bụ Yoruba ndị Lagos ndị na-esobe n'ọnụọgụgụ ndị Igbo ọma bụrụ eziokwu ijee na Kaduna ijee na Kano ugwu Awụsa niile ewefu ndị nwe obodo ọ bụrụ ndị Igbo karịcha kedu ka eji ejisi na ndị Igbo pere mpe 97% na 5% ugwu Igbo ka a na-agwa okwu ọkwa eziokwu Igbo be anyị voter registration na-ebidokwago ọ bụrụ na ị na-ene anya na-ajụ ese ije n'ugwu ụmụazị na-emekwunye m ibe ụmụazị zebi ya aka na-erejista ọma bụrụ nnene abịazie na Igbo be anyị alụ na-emekwe ndị okenye ekwe dị erejista ọma bụrụ eziokwu okenye isi afụta ka obi ya aka ọsị ya ji ihe eme gịnị ọ gbasara ya kwa anyị niile na-ebe akwa na dọla eti igwe ego ọ gbasagbo n'anya ọma bụrụ eziokwu Igbo be anyị nye aka nji ayọ ndebe anyị ngọngọrọtọ ngọnụ ngọngọ dị ngọrọtọ ọnụ n'eziokwu onye ọ dị gba mbọ ka o jebinye aka voter registration na amaka irejista anya m ibe inweta ikike iji azọ ndọrọ ọchịchị maka na eziokwu mbọchị abịa ya eme ndọrọ mbọchị ji eme ntuli aka onye isi na ọbụ ya ji achị maka gịnị ịfụta na igwe ndebe anyị ebinye aka Igbo n'oge agagbo mgbe anyị na-anọ n'ụlọ azụrụ onwe anyị afịa si ndị na-achịchịba kpagbuchasị onwebe ọkwa anyị na-anwụzi Igbo be anyị onye adịghị n'ezi ibe na-emesie ike cheta na ọkụkọzi ibe kwudere na nzukọ n'uche na ya na ya n'ime n'aka ya dị na anya ma okwu na ya kwekwuru ekwe ewe mere nzukọ wee mechaa anụmanụ wee kwekọrịta na eyi eji ọkụkọ wee chụba aja maka ọnụ obodo nke anyị kpọrọ aba bụ ọnụ ebe ahụ ọ sị na ọ bụghị ya ọkwụghị o metụghị ya akpọ edisi tụpụ ya kwa akpọ nchi si onye kwuru nya ma ibe akpọ ọkụkọ anọ nso asịsị were ya wee chụba aja emere enu emere ya na-eji ọkụkọ ya chụọ aja ụmụazị fụ ọkụkọ anya kwuo onye isi nya ka a na-emekwa anyị Igbo be anyị emebe bọjetị Igbo abụrụ obere mana anyị kacha mba steeti ise ka anyị ji ọkwa eziokwu Igbo ka ngwa ma ụnụ si ebezi na akwa na-enyere anyị steeti ise anyị niile fụta na voter registration registacha anya bụ ife onye ọbụla mbosi eji adọ ndọrọ ọchịchị fụta ibi ya aka n'akwụkwọ onye afọ anyị kwuru ya achị na ọ bụ ya ji achị maka na Igbo nwere vootu kama na ọ na-ebe ruo onye ọ dị ma ọ gbasara m evere onye ọzọ dị ka ebe ukwu nkụ ọkwa nsọ tata mmiri na-amajikwa anyị n'ezi maka na eziokwu ekeme agafego nkụ aka ọma bụrụ eziokwu mmiri agafego oge ọgbagote n'igboro ọgwụ oriri ka ọ na-erizi anyị voter registration na amaka Igbo be anyị onye ọ dị were ire wee gụọ eze ọnụ ka anyị fụta n'igwe nwatakịrị ọbụla tolitere ya ga-etụwa ma ọ bụrụ eziokwu jee mee voter registration ọzọkwa ebe na ọkwụrụ ohu ahụ goruo ibe gwọrọ na agwụ jee ka ị na-enye m ibe irejista onwe gị biko kọmputa na-ene na-ahụkwa ihe kwuru ka o ji ekwe jee ebe ndị Awụsa kpogo nnukwu ka iburu ibe na-eme nwatakịrị ọbụla esiri ụlọ akwụkwọ abịa voter registration kọmputa ọdụrụ ahụ na-ede odenere enene ka ihe kwuru ka o kwere ọkwa eziokwu ewere data dota Igbo na eziokwu o nwere ife nna ayọ ndebe anyị nọ na awa nnaba gogogogogogogo ewuo ndị ha anyị ji adịghị ụlọ anyị fụta na igwe mee voter registration o ruo mgbe e ya eme elekshọn ya m ndọrọ ọchịchị anya fụta na igwe bi ya aka n'akwụkwọ mgbe ọ bụ ka ndị Igbo ji ahụ ekwu okwu ege anyị ntị maka na eziokwu onye dara adaba anyị kwatụrụ ya ọkwa eziokwu onye meriri emeri ma anyị mere ka o merie mana eziokwu onye mee na ọgba ịsaghị ya o metụghị gị ọkwa ike o metụghị gị mgbe dọla tiri ego o metụ gị arụghị ụzọ o metụ gị asidenti mebe o metụ gị nya ka m ji ayọ ndị be anyị voter registration na amaka ogbu ọja ndị Igbo nwa na nka ka m pịa m ụkwa sere aka eti m ọkpọ sere aka ọma bụrụ eziokwu taa ụkwa dị eze ka mmechibe okwu emechibe voter registration na amaka steeti gọvanọ niile nọ n'ala Igbo tisibe na ngwu ike lokal gọọmenti chairman tibenye m ngwu
kanselọ tilekwe mkpu ebe onye anọ na anya ga-erijistakwa n'ife na-emezikwa anyị mmiri na ama agụ n'anya one Nigeria ọkwa na votu m onye nwe votu nọkwa onye bịara abịa anyị bịara abịa n'obodo nwa ka njụdo ekwe anyị soro nwesie ike mbiko onye ka m ji aya ụlọ mmadụ niile voter registration onye ọjịje kwe regista n'eziokwu ka ife dịrị anyị mma ọdọgwu na ndị eje nara ogbu ọcha ndị Igbo nwa na nka ka m were kaziri ebe ọkwa agba n'igirige ndị mara bakara agba eche n'ezi ewo m odogwu